Eziokwu niile, eziokwu niile. Nwa m elesi anya na kwerekwere nwa. Ee, ube. Ube hụrụ oji ya nụ. Nke ga adị na isi egwu were. A tosiri ị na-ekwuru n'ihe okwu. Oge itiri asa. Akata ka nne na-ekwere ekwe n'ọnwa, ya na-enye ndị onye achawo ji ekpe nkụta nkụta bụ ụjọ achawo agụrụ na agụrụ dị ite maka ndị bịara ọrụ agba ọsọ na. Egwu ime na-atụ onye tụrụ atụwa. Ndị mbụ gwara ya gwa ọsọ ebube ikpụrụ aja, ụmụ agbọghọ na-akụzi ya gorimaka. Ọ na-atọ adị. Gbajie enume na-eto ihe anyị ga-eme ụwa dị mma. Nwata rie ahụ ọjụ ọnụ, ori oke ọkpa gwara afọ, ụfọdụ ọnụ ama beli ama ọnụ mmanwụ. Eriri ọ na-ewere azụ kwụ ụgwọ. Anyị ekelele ezuru ala na South Africa, anyị nọ na be gị ekwu okwu. Bịa lelee okwu nọ na ama mụ na abụ agụ na ọkụ garịta ma gbuo ihe dị iche n'ime anyị nọ na be onye ọcha. Ndị agha na-anata oyibo ma wetara uru ala n'aka anyị nọ na be gị okele ekele onye ọma site ekele agụ ya ncha ma ọkụ anyị na-eme nwa ahụ ọgụ a na-abụrụ ego anaghị agụ ma bụrụ ego ịma ihe agụ ji eme ire dị ya na mbọ Na mbọ ya ka ọ dị. Aka nne nere ewure kwere na nwata gwọ gwara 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 ala ha eji ori ọka gwara ma be ya n'ọnụ ngwogoro ndị ọgọdọ gwere gbọgbọ ọsọ o butiri asara ọkụ ịma na ntị dike na-asa aja okwu. Onye bịara ụwa na-emegheri ọchịcha ọ ga-eji mbụba aga eluigwe, ị ga-aga eluigwe, onye nwụrụ anwụ ga-aga eluigwe, nwaanyị ma akparịwa ịbịa n'okporo okere ehi rie isi ehi ga-ahụ eluigwe a ga-egburu ehi bụ achụ agha ọsọ aka ndị nne na-egwere ekwere ma nwata gwọ ọgụgụ na eke ahụ enwenye nwe enwe ihe onye ma aka ọ na-eme ihe ma aka m na-eme nke ịma ma amaghị eme nke ahụ masị ha ama m eme eluigwe ihe onye ma alụ ya bụ okpokoro ndị ọbụla gwara ịgbọ erigororo mgbere mmanwụ bịa.